ndị nke so na otu ọgbakọ omebe iwu nke steeti a nakwazi ndị nke na-arụ ha ọrụ bụ ndị nke malitere ọgbakọ retreat ga-ewe mkpụrụ ụbọchị 3 nke ga-enyere ha aka iji wee neba anya n'ọrụ dị iche iche bụ nke ha na-alụkwazi nebakwazi anya na ihe dum bụ nke ha nwetazụta na agbammbọ kemgbe eji wee guzobe ya bụ ọgbakọ omebe iwu nke 8 ya nakwazi ụzọ a ga-esi wee kwalite ọrụ dị iche iche bụ nke ha na-alụ n'ebe ahụ ka o wee kawanye mma. Kenechukwu Chukwudị bụ onye nke wetara gị akụkọ maka ya bụ nnukwu ọgbakọ ihe mmemme. Mmemme nkụzi ahụ nke emere n'Enugu bụ maka ndị otu ụlọ omebe iwu nke Anambra steeti yanakwa ndị na-alụ ọrụ n'ebe ahụ nke a ga-eme ụbọchị 3 na okwu mmepe ya na oge mmemme ahụ. Onye bụ onye isi oche nke Anambra State House of Assembly bụ Right Honorable Somto Udeze kwuru na ihe nkụzi ahụ bụ maka inyere aka na ebe ndị omebe iwu nọ ịhụ na ha na-anọchite anya obodo ha dị iche iche ọfụma, bụkwara ohere ha ịma ka ha si lụọ ọrụ nke ọ na-eje otu arọ kamgbe ha bidoro ọrụ. Ọ gakwara n'iru kene aka na-achị obodo Anambra steeti bụ Gọvanọ Chukwuma Soludo dịka ọ na-agba mbọ ịhụ na ya na ndị ụlọ omebe iwu na-enwe ezi mmekọrịta. Osote onye isi oche nke ụlọ omebe iwu ahụ bụ Right Honorable Chukwuma Okoye kwuru na ọnọdụ ihe nkụzi ahụ ga-enyere ndị ụlọ omebe iwu nkwado ị na-alụ ọrụ ha ọfụma ma kenekwe onye isi oche ụlọ omebe iwu ahụ dịka o si gbaa mbọ ịhụ na ihe nkụzi ahụ bụ ihe pụtara ihe. Otu onye lụbugolo ọrụ na ụlọ omebe iwu nke Anambra steeti dịka Clark bụ Maazị Pius Udo bụkwara onye so ahazi mmemme ahụ bụ onye gara n'iru tinyekwere ndị ụlọ omebe iwu nke Anambra steeti n'eba anya na akwụkwọ nke akpọrọ 8th Assembly Agenda ịhụ ka ha si alụ ọrụ n'ụzọ dị iche iche, ịhụkwa ma ha na-emepụta ihe ha kwuru dịka oge ha bidoro ọrụ yanakwa ụzọ dị iche iche ha kwesịrị ị na-alụ ọrụ ha ma makwarụ ebe ha ga-akpa aka ịfụ na ọrụ na-aga ọfụma. Na oge nkụzi ya na oge ihe mmụta ahụ, ọkammụta Ikenna Alụmọna nke Political Science Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu University Igbarịam mere ka aghọta na ije njem nnyocha bụ nnukwu ọrụ dịrị ndị ụlọ omebe iwu nke ga-eme ka e nwee ezi ọchịchị nke kwụ ọtọ na obodo ọbụna ha na-eme ya ọfụma. Honorable Ejike Okechukwu onye na-anọchite anya Anaọchatu Constituency na ụlọ omebe iwu nke Anambra steeti kwuru na mmemme nkụzi ahụ ga-enyere ndị otu ụlọ omebe iwu aka ịma ka ha si alụ ọrụ ha yanakwa iwepụta ihe ha ga na-alụ na oge dị n'iru ma nyekwere ndị na-abịa ụlọ omebe iwu nke Anambra steeti izizi ịlụ ọrụ ha ọfụma. N'okwu nke ha, onye na-anọchite anya Ọgbarutu Constituency na ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Honorable Nobu Igwe, onye na-anọchite anya Agwatatu Constituency bụ Honorable Tony Mobuike yanakwa onye na-anọchite anya Idemmili South Constituency bụ Honorable Ebuka Igwe bụ ndị kwetere na ọnọdụ nkụzi ahụ bụ nke ga-aba nnukwu uru nke ihe mmụta ha nwetagoro na ya bụ nke ga-eweta ihe dị iche dịka ha si alụ ọrụ ha dịka ndị ụlọ omebe iwu nke Anambra steeti. Mmemme nkụzi ahụ nke ga-adị ruo mgbe ụbọchị 3 bụ nke ihe nkụzi dị iche iche gbasara ka ndị ụlọ omebe iwu ga-esi na-alụ ọrụ ha ọfụma bụ ihe gosipụtara na ya. Site na Enugu, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.